Service ABS bụ Sachido Obidiegwu ekwego ụlọọrụ mbinye ọkụ Anambra steeti Nkwa na ya bụ ụlọ mgbasa ozi ga-aga n'iru na-enyere ha aka igbochi ọkụ ọgba na steeti ya. Joseph Egbeọcha ga-akọlụ aka n'isi. Ọ na-anabata ndị ụlọọrụ na-ahụ maka ọkụ na njem mkpọtụrụ site n'aka onyeisi ha bụ Injinia Chukwudi Chiekenta, onye Managing Director nke Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu kwuru na ya bụ ụlọọrụ bụ nke ga-enyere ndị mmadụ aka n'ụzọ pụrụ iche. O kwukwara na ụlọọrụ ABS nakwa ụlọọrụ na-ahụ maka ọkụ enwegori ezi mmekọrịta ịlụkọ ọrụ. Na mbụri ka onye Anambra State Fire Chief bụ Injinia Chiekenta kwuru na ABS bụ nke ga-enyekwara ha aka ịgbasa ozi nyekara otu ọkụ si agba n'obodo nakwa n'ụlọ, ma kwukwe na ọ bụ ụlọọrụ a bụ nke ga-akwalite ozi dị iche iche megide ihe na-ebute ọkụ ọgbụgba, ma kwuo na ya bụ njem ha bịara bụ nke ga-enye aka n'ịhụkwa na ezigbo njikọ aka ọnụ bụ nke ha ga na-enye aka n'iji wee hụ na Anambra bụ ebe obibi na ebumnobi ihe Gọvanọ Chukwuma Soludo na-eme. Ọtụtụ ndị ọchịchị ABS bụkwa ndị sonyere na ya bụ ịnabata ndị ụlọọrụ na-ahụ maka ọkụ ọgbụgba na steeti a.